nwaanyị na mma. Ifeọma ga na-emere ndị Igbo ebe ọbụla ha nọ, na ndị fụ ndị Igbo n'anya a ga na-eje eje na-abata abata. Asị m nke onye chi ya zere ụlọ. Obere okwu ka m chọrọ, obere ndụmọdụ pụrụ iche, maka na ọ dị mkpa nke ukwuu. Achọrọ m ka onye ọbụla nwa afọ Igbo, nwa afọ Igbo, ndị isi ojii, ma ọ bụ onye ọbụla na-ata akịrị na-eti ya bụ onye na-asụ asụsụ Igbo, ka ọ tọọ ntị n'ala nke ukwuu, maka na ọ bụ ụmụ ihe a niile bụ ihe mere na ụfọdụ na-agbara obodo ha ọsọ, ụfọdụ na-eme na obodo adịghị mma. Ozi a dị mkpa. Ị ga-emekwa ka o ruo onye ukwu nta, ruo onye ọbụla ịma ntị, ọkachasị ụmụ nwanyị. Ozi a m ji ugbu a bụ maka ụmụ nwanyị kpọmkwem, n'agbanyeghị na o metụtara onye ọbụla. Biko, ọ bụrụ na ị bụ nwanyị, zere ndị amụma ụgha, ndị dibịa ụgha, zere ha n'afọ a. Ihe ji zere ha n'afọ a maka na ụfọdụ n'ime ha eme na ajọ mpụ dị iche iche. Ọ bụ ndị amụma ụgha ga-apụta, nwaanyị na-achọ nwa maọbụ na-achọ di, ihe a na-afụ n'aka ndị dibịa ndị ọjọọ, ndị dibịa ndị ọjọọ juru ebe niile n'ime obodo, n'ala Igbo nakwa n'obodo dị iche iche. Ugbu a ha oriri nne. Kedu ka ị ga-esi wee jee na be dibịa si na ị na-achọ di maọbụ na ị na-achọ nwa? Dibịa ije na gị ya sị na ihe ga-aka mma bụ ka ya dinaa gị, ikwe isiọdịkwa gị ma ị maa na onye a bụ na dibịa nke a bụ dibịa amụma ụgha, na ọ ga-eburu gị afa maọbụ gbara gị afa. O mee ya ma sị ọ ga-emegasị, o mesịa ya ọ sị gị na ihe ga-eme bụ na ihe a chọrọ imere gị, na ọ bụrụ na ya mee ya, na ọ bụrụ na ịfụ na nwoke na gị na nwoke ga-adịnarịrị ozugbo ozugbo tupu ihe ahụ eme. Ọ tịsịa gị egwu n'ahụ, tịsịa gị ụmụ ajọ egwu n'ahụ ka egwu wee tụọ gị. Mgbe ọ ga-agwazi gị na ọ bụrụ na ịfọzi nwoke, ọ ga-enye gị oge, o wee ga-enye gị tupu oluo n'ehihie maọbụ tupu oluo na, ọ ga-ama na oge ị na-ama nweta nwoke ahụ maọbụ enyi gị nwoke maọbụ na di gị anọghị ya. O mesịa ya, ọtịzie gị egwu na wee sizie gị n'ebe ọ bụ na ndị agha dị na ị ga-adị na. Nke na-ewute bụ na ụfọdụ ụmụ nwaanyị a ka dibịa ga-adị na ịkwụkwa ha ụgwọ, ha fọtọsịa gị, kpasịa gị, mesịa gị ha ga-eme ihe niile. Maka gịnị? Maka na ọ dị gị ngwa ngwa, ọ dị gị ngwa ngwa, ọ dị gị ọsịsọ, ọ dị gị ọsịsọ inweta di, ọ dị gị ọsịsọ ịmụ nwa, na ihe niile a, ọkọcha ihe a niile ịdabanye na ya. Ha ya ka a ji asị ka ebido n'afọ a dọba ụnụ aka na ntị. Adabana n'ụdị ndị dị otu a, ngwa gee ntị. Tupu ị gaa na nke dibịa, ihe ị ga-eme bụ jee na be ebe a mụtara gị, be nna gị, ebe a mụrụ nne gị, ebe a mụrụ nna gị, ebe a mụrụ gị. Jee jụọ ese ụmụ ihe ndị gboo, ndị bụ unu megoro, maọbụ ihe a na-eme tupu mmadụ anụọ di, maọbụ ihe a na-emere nwaanyị, mara na emekwara nke gị. Ọ bụrụ na eme ya, ije na be unu jee sie nri ewe ihe a na-akpọ sataka. Ije sie ya, kpọọ agbata obi, kpọgasa ndị dịga dị iche, sie nri, erie, ekpere gị ekpere, gọrọ gị ọfọ, kpọkwuo ndị obodo unu, kpọkwuo ndị ichie, kpọkwuo ndị mmụọ, kpọkwuo ndị niile ahụ. Enwe ihe ndị gboo na-eme mere na ọ na-afịa na gboo na nwaanyị ga-etosi, ọ gaghị alụ di. Enwe ife a na-eme na gboo na-eme na ndị ụmụ nwaanyị ndị Igbo na-amụ nwa sirili were ha nọ ha na be di ha mụọ nwa. Ewegasị ife ndị ezinụlọ dị iche iche na-eme. Jee mere na mere nke bụ na ọ bụrụ na emebeghị ya, hapụkwa ihe ndị ụka maọbụ ihe ndị ọzọ na-akọ iri maọbụ amụma a na-eburu gị na ndị nke a mere gị na onye nke ọzọ mere gị. Jee mee ya ka a ghara ịnapụ gị ego, ka ị ghara ịdaba n'aka ndị dibịa ọjọọ, ka ị ghara ịdaba n'aka ndị amụma ụgha, ka ị ghara ịdaba n'aka ndị ga-anara gị ego ma dinakwazie gị, ịkwụ ha ụgwọ adịna gị. Nwa ị gaghị afụ, di ahụ ị gaghị afụkwa. Ụfọdụ mesịzịa, ọ bụzikwara dibịa ahụ bịara mee ha nwaanyị nke abụọ maọbụ nke atọ, o jizi nwaanyị a na-eme ihe sọrọ ya. Maka gịnị? Ịdabago n'aka ya, o kechigo gị, gịwaji aka gị kechie gị. Ọ bụrụkwa na-enwe ihe o ji kechie, ọkwa ọnụ na ịsa isi ka o ji kechie gị. Ọ bụrụkwa ụmụ ihe a niile o kegezi maka na o nweghị nke ọma. Ịgwaghị nke bụ eziokwu na gboo, tupu nwoke agwọ ọgwụ maọbụ emere mmadụ ọgwụ, anaghị asọ ụfọdụ ọgwụ
dị ike agasị gị na nwaanyị emekọkwana, ma ọ bụ gị na asị gị na nwaanyị emekọkwana ka ọgwụ a wee dị ile. Mana dibịa nke a ga-asị gị na ya na gị ga-emekọ ka ihe ya mere gị wee rụọ ọrụ. Ịfụrụ na ịsa isi ka ọ na-asago ya bụ dibịa ụgha, amụma onye amụma ụgha. Ndị amụma na-eme ya, ndị dibịa na-eme ya. Ọ ya ka nsị ka ebido kịta, ka mbido kịta dọbụ n'aka na ntị a, ka izere ndị dibịa ụgha, maka na ndị ọ kpanagoro mmụọ, ndị ha kpanagoro mmụọ karịrị, ndị ha megoro ihe arịrị dị iche iche karịrị. Maka gịnị? Maka ego nke ụwa. Ha nara ndị mmadụ ego, emebisia onye ahụ. Ihe m na-ekwu bụ nwaanyị, nwoke, ị na-achọ di, ị na-achọ nwunye, ị na-achọ nwa, biko fịa isa na zere ndị amụma ụgha, zere ndị dibịa ụgha. Ọzọ dị ka ibe ya bụ ịchọ ewe ihe a na-akpọ aja na be unu, ewe ihe a na-akpọgasị ụmụ ihe dịgasị iche iche, ewe ihe a na-akpọ chi ụwa, onye chi ụwa ya na ihe ndị ọzọ, je mere ha nri na be unu. Ụmụ ihe a niile bụ ihe ị kwesịrị iji aka gị wee megasị. Ije jụọ ndị mma ka esi eme ya, ajụọrọ gị esi, imesịa ya, ịfụ na ihe ga-adịrị gị na mma. Mana nke ka nke ị ga-edebe aka gị achọ, mara na ewe ebe ị mejọrọ, ije kpụọ alụ ya, ịkpụsịsị alụ ya, ịfụ na ihe ga-adịbara gị na mma tupu ijebe na nke dibịa. Gee ntị, anyị anaghị asị na dibịa adịghị. Ewe ndị ezigbota dibịa, ọkwara ndị dibịa ga-akọgasịrị gị ihe nke gị wa ga-eji aka gị wee mee na mgbe unu site n'ụlọ wee mara mma ka ọ na-ama tupu o mere gị ihe ma ọ bụ chụọrọ gị aja. Ọ ga-ebu ụzọ chụọ aja ime be unu nke ị na-eme ha, mara ka ndị be unu si dị. Maka na ewegasị ka chi ndị ụfọdụ ji ebegasịa na-ekpere chi ha na obi ha na ezinụlọ ha na nkwa ha kwegasịrị. Ọ ya ka ị ga-eji amata, ọ bụghị ije gbubie ma ọ bụ mebie ya. Ụfọdụ bụ ndị emebigoro nke ha, ihe na-afịara ha ahụ ugbu a, si na ha banyana n'ụka ma ọ bụ na ha banyana na nke ọzọ, mesizie amazụ ya ga-ajụ ihe ha ji biri na ka ha si emebe ya. Mana ije na ebe ezigbota dibịa ga-agwa gị ka ọ gwalụ gị ya ọfụma. Mana ịdabanye n'aka ndị adịgboroja, ndị dibịa ma ọ bụ amụma ụgha, oge ahụ ka ị nara. Isiokwu wee bụrụ zere ekwena ka ndị dibịa ụgha ma ọ bụ ndị amụma ụgha napụ gị ego n'afọ a. Zere fa, gbasie mbọ ike ka ị zere fa, ekwena ka ha napụ gị nke eji. Ya bụ biko dododo, ịchọ ka ihe dịrị gị mma n'afọ a, naghachi azụ na be unu, bụ ebe a mụtara gị. Je jụọ ese maka nna nna unu na ihe eji eme na ihe a na-emegasị na gboo. Je jụọ ese ebe na nke nne gị ha, ka nne gị ha si gboo, je mere ha nri, kenesịa ha, aga ọrụ gị ọfọ. Je nata ngozi n'aka ndị okenye, ịnata ya, idebe aka ya ọtọ, na-emesapụ aka, ihe ga-adịrị gị na mma. Ihe ga-adịrị gị na mma n'afọ a. Ihe anyị na-achọ, ọkachasị ụmụ nwaanyị, maka na isiokwu nke taa gbadoro ụkwụ n'ụmụ nwaanyị, maka na ihe ha ji ha eme, ndị ụmụ nwaanyị na-achọ di na ndị ụmụ nwaanyị na-achọ nwa, ihe ndị dibịa ụgha na ndị amụma ji ha eme karịrị akarị. Ọ karịrị akarị. Inenesia ahụ gị, mara na ewe nrenre na-egbochi gị. Ị chọzie dibịa ma mkpa akwụkwọ na mgbọrọgwụ. Ọ bụrụ dibịa na-gasị gị na ị ga-egbu ewu ma ọ bụ nke ọzọ. Ewe ndị dibịa ma ezigbota mkpa akwụkwọ na mgbọrọgwụ, ọ ga-abụ ha ye nwaanyị ma ọ bụ ha mere nwaanyị ahụ eme gịnị, eweta nwa ọ chọrọ, ya na di ya emekọ ya, eweta nwa, wetakwa ihe ọ chọrọ, wetakwa ihe ahụ. Ewe ndị dibịa o doro ya nke ọma. Ụfọdụ ndị dibịa bụ ha mesịa ka sị gị site n'oge a ruo n'oge a ka ị ga na-atụ anya ọrụ ha lụrụ gị, ile ya ga-ebupụta ha, ka ị ga-afụ ihe ha lụrụ gị, ka ọ ga-esi wee bido, ka ọ ga-esi wee pụtaba ihe ha dị n'ala Igbo. Ị ga-achọpụta ya. Mana ịdaba na nke ị ga-esi ma bụ nke ga-asị gị zụtagodo nke a, maọbụ je zụta efi nke a, maọbụ je zụta atụrụ nke a, na a ga-eje sa gị nke a, saa gị ahụ. Nwoke eje si na a ga-eje sa gị ahụ, mee nke ọzọ, mee nke ọzọ, sachasịa gị. Ụfọdụ asị na ha ga-asacha gị ihe iji bụrụ nwaanyị. Nwoke ọzọ dibịa sị na a ga-eji ihe sachasịa gị ihe ga-eji bụrụ nwaanyị. Achị ka ọ na-atụ, adabakwana n'aka ya, ọ nkapụ ka ọ ga-akapụ gị. Ịchọ nke bụ eziokwu, ije jụọ ese na be unu, mara ihe ahịa ndị be unu na-eme gboo. Ọ na-abụ nwaanyị anọrọ na be unu ozugbo
ọ na-aga na be di ọ na-amụ nwa iche mara na di gị ahụ na-ahụ ya ozukwara oke maka na ị ga-ajụ ese ọ bụrụ na ahụ di gị dị mma na omume niile dị mma nke a bụzi obere ife ka a ga-emerụ gị ka iwe ike iji aka gị wee mee ya na ezinụlọ gị ije na ezinụlọ gị mesịsịa ụmụ ihe ahụ niile ma otu a ka esi eme ya eweta n'unu maka na ọ na-amaghị na Nigeria netwọk ọ nagide ọdọbịa ọ nagide ọbata mana ihe anyị na-ekwu kpọmkwem biko ọ bụrụ na ịbụ nwaanyị na-achọ nwa na-achọ di maọbụ na-achọ ihe ọbụla na-eje na nke dibịa biko fie isi a n'anya n'afọ a ka ị ghara ịdabara ndị ajọ nwoke dibịa ga-asị gị na ya ga-adị na gị dibịa ga-asị gị na ya ụfọdụ dibịa sị na ya ga-asachasị gị ike sachasị gị ihe iji bụrụ nwaanyị resịa gị aka na ebe ọ na-ekwesịghị imetụ gị ebe ọ bụ di gị kwesịrị imetụgasị aka faịsịa gị aka ebe dibịa ha bụrụ ezigbo dibịa ndị dibịa gasị na anyị ga-ebu ụzọ je sachasịa gị na mmiri ọ bụrụ dibịa mgbọrọ ewe ndị dibịa o doro anya nke ukwuu nọ n'ala Igbo ewe sọsọ ofu mkpa akwụkwọ na mgbọrọgwụ ọ ga-esiri gị ma ọ bụ nye gị ka ị taa ma ọ bụ nwụọ ihe ahụ nke na-egbochi gị amụghị nwa ọkpọ mgbaze nwa ewekwazi ụmụ nwaanyị o doro anya n'ala Igbo na-eme bụ nwaanyị ibe gị o meeli gị ya ịfụ na obi nwa dị ya na o meeli gị ya ka ị wee mee gịnị ka ị wee wetaba ihe ị chọrọ mụọ nwa gị n'udo ndị na-achọ gị ewerere nke emesịrị oje mara na ewu ihe na-egbochi maọbụ ihe emegoro maọbụ ka ndị bụ ihe gbochiziri na ndị bụ unu ịnụ dị ọ na-afịa ahụ na ezinụlọ ejesi na be unu mee ya jee yọọ gịwa ga-akpọ ndị ichie ndị bụ unu eme ya na be unu si ndị mmadụ bịabazie maka na ọ na be nna gị ha ka ndị onye ha ga-anụghị ga-abịara ewee mepezie ụzọ ndị mmadụ esizie na ebe niile wee bịabazie ịjụ maka gị na be nna gị ya bụ na gịwa na-achọ di jee mara nke unu na-eme na be unu jiri aka gị jee chọọ ndị ichie jiri aka gị jee gọrọ ọfọ kpọrọ ndị ga-agọrọ gị ọfọ imesa ahụ sie nri ka a na-akpọsata ka nrikọ na ihe ndị ọzọ jee n'ikwu nne gị na n'ikwu nna gị na n'ebe a mụrụ gị mee ụmụ ihe a niile nke ị na-enwebeghị ike ime ije goro ihe wee jekwe ndị ichie ma ndị nna nna ochie na ndị niile ochie kwe ha nkwa ijezie n'ebe unu na-ekpere mmụọ nke unu jekpọọ eze mmụọ nke ezigbo ya ọ bụrụ ndị zetara nke ha ezeta nke ndị bụ unu gboo je mara ndị na-agba ije emesịa ihe a iwere ikwe nkwasị n'oge dị otu a dị otu a mee ime ya ị ga-afụ na ihe dị iche ga-adị ma biko ọzọkwa a na-ekwu ya na-ekwusi ike adabara n'aka ndị dibịa ga-asị gị na a ga-adị na gị ma ọ bụ kpọtara gị mmadụ bịa dị na gị oge a enwe ike ịnọrọ ebe a na-akpọtara gị ya iburu ọya ije butekwazị ọya kazi ihe anyị maka na ụfọdụ na-abụ ha bịazi na nke dibịa ha ejizie bụrụ nsogbu karịrị nsogbu ha ji gaa ebe ahụ ọ ndị adịgboroja na-eme anọ ebe afọ ya gesa gị aka ma ọ bụ igesa gị ụmụ ihe dị iche tie gesa gị egwu n'ahụ ka ọ ga-abịa ịnarụzi na-eche ọ bụzi na ikeghachi azụ na mgbe dibịa isi ihe mee gị si na dibịa kpọkwara gị na dibịa agwakwara gị agwa na onye amụma agwakwara gị agwa ndị amụma ụgha juru ebe niile n'afọ a ha juru ebe niile fịa isa na ya ọkachasị unu anọ n'ụzọ iche na-ekiri m na mba ụwa dum biko nye ndị bụ unu ndụmọdụ onye ihe mere ya chọọ dibịa ma mkpa akwụkwọ na mgbọrọgwụ ụmụ nwaanyị ma ihe gbasara mkpa akwụkwọ na mgbọrọgwụ ha dịgasị n'ala Igbo ha jụrụ ebe niile n'ala Igbo mana ndị kachasị apụta ihe bụ ndị a jụrụ na soshal midia ugbu a na-atụ asị dị iche iche na-akapụ ndị mmadụ ego na-akapụ ndị nọ n'ụzọ iche na ndị nọ n'obodo ụfọdụ anọkwazi na soshal midia ụfọdụ were agents ya bụ ndị na-agbara ha ọsọ ahịa n'ebe dị iche iche ha were ndị na-agbara ha ọsọ ahịa na mba ụwa dị iche iche n'obodo dị iche iche n'ala Igbo onye nwee nsogbu onye a na-akọ ya ha anụ ya ha agbado ya asa onye ahụ isi wee kpọza dibịa na-enwe onye na-abịa ka ọrụ dibịa ụdị onye dị otu a ị na-abatazi dibịa na-akpọ gị afa na-akpọ ihe dị iche iche gbasara gị ị gaghị ama na ọ bụ mmadụ onye ịma bụ ihe kọgoro ya maka gị isizie na dibịa nke asịrị ike asị asị maọbụ na onye amụma nke asịrị ike asị asị ya bụ biko ụmụ nwaanyị anyị fie n'isa n'anya ka unu ghara ịdaba n'aka ndị dibịa ọjọọ n'afọ a tupu ijee na nke dibịa ọbụla maọbụ nke onye amụma ọbụla jee jụta ese maka ndị be unu
jeme ihe kwesịrị ime na bụ jeme omenala dị n'obodo unu, jeme omenala dị na be nna gị, jeme omenala dị na be nne unu, jemesie ya ike. Ụka akata akwa nke ahụ, nke a ga-abụ ime ya mee ya ozugbo ozugbo, ị na-afụkwa ile ya ozugbo ozugbo. Ya bụ biko jee na-ajụ ese, na-eje na-ajụ ese gbasara kunusi ihe wee na-adịrị unu nke ọma. Omenala Igbo mara mma nke ukwuu, ọ dịkwa n'ile. Ịweghasị ụmụ ihe dịgasị anyị ga na-eme ha na-agara gị nke ọma. Ụmụ nwoke were ihe na-esiri ike jee na be unu, jee jụọ ese, jee bidogo na be unu, ka ị ghara ịdaba n'aka ndị ga-asị gị na ha ga-emere gị nke a, mere gị nke ọzọ. Nwaanyị biko ịbanye na dibịa ọbụla na-asị gị na ya ga-eme ihe niile ka ya na-eme, ị mara na ịbanye gịkwa n'aka ndị nnapụ. Maka na dibịa nke bụ eziokwu bụ na ndị dibịa ekele ọrụ ewe ndị dibịa ma mkpa akwụkwọ na mgbọrọgwụ nke ukwuu nke ọma, nke bụ osinachi na mmụọ. Ha banye ha ma ihe ha na mkpa akwụkwọ na-ekwu, agwa ha okwu, ha na-ama ihe ọ na-alụgasị, ha maka a ga-esi tinye mkpa akwụkwọ nke mgbọrọgwụ nke mee nka nrịanrịa ejiri ọrịa. Ewe ndị ọ bụ ịchụ àjà bụ nke ha. Ewe ọ bụ ịchụ àjà, ọ bụrụ na ihe na-eme na mmụọ n'imesizi na ihe niile ị na-eme, mee nyocha na ahụ gị dị mma, agwa gị obere ihe ị ga-emegasị. Ụfọdụ ndị ezigbo dibịa ga eje mee nka, imesizi ya na be unu, ọ gaghị efu gị ego, mesizi ya ịbịazie ekene. Oge ka ị ga ọ bụrụ nnukwu ego na ọbụ ụgbọala na ọbụ anị na ọ bụ osi masị gị n'obi, ijezie were ya bụ ihe dibịa, maka na o wepụrụ gị ihe ukwu, mere gị mepụ, sachapụ gị nrịanrịa gị na obi anya mmiri, o ficha gị anya mmiri. Dibịa ahụ mgbe gbara mbụ ficha gị anya mmiri, imesịa ije kene ya ezigbo ede. Mere na ndị dibịa gboo na-agba ọgaranya ngadanga, ha na-enwe ego nke ukwuu, maka na ọ na-abalụcha ọrụ. Ndị mmadụ jiri obi aṅụrị ga na-ebe ekene ha. Ndị a ka dịkwa, mana ije ndị a ga-asị gị bute 100,000, 1 million, 500,000 ọzọ ego. O depụtara gị, tụọ gị egwu na ahụ, mee gị nke ọzọ na-eme, ọ na-asị gị na ya nyerefugoro. Ha na-adị ụdị ndị ahụ, ha anaghị enwe obi imiko. Ihe niile na-eme ka ike egwu tụba gị, ka ha gosi na ha ma ihe a na-eme, na ha bụ chi, na ha na-emezi ka ha bụ chi, ha bụrụ chi. Ha were mkpa nke ha, mkpa ha bụ ego gị a ka ha chọrọ iwere wee gbuo ya. Ya mere ha ji agwa gị ụfọ mkpa gị gịwa na aga na nke dibịa, ọ ego gị ka ha chọrọ, ọ bụrụ dị ihe na-ayara gị ka ha chọrọ. Ọ gbasara dị ihe a na-ara gị, iwere ego gị ahụ. Ụfọdụ were ego ha asịzie gị, ha achakezie nara ego. Ma ha ewegoro ego ha, bụkwana ndị ụfọdụ wegasị ndị nche maọbụ ndị ogbe ọgwụ, ndị uwe ojii ha na-akọzi ụfọdụ n'ime ha, asị gị ihe sọ gị mee. Onuma na ikpe na agwọrọ ọgwụ maọbụ na ekpere ekpere n'ụlọ ikpe bụ ihe fere arụ nke ukwuu, maka na ewere ebe ọ detụrụ na ya na-arị gị ego. Ya bụ na ị ga-efe isi a n'anya, n'agbanyeghị na iji awọ nara mmadụ ihe ka bụkwa iwu, na ndị ahụ ga-atakwa afọ ya. Gee ntị, gịwa bụ dibịa na-eme ụdị ihe dị otu a. Ihe niile ahụ echekwanatara, ị ga-anọ ndụ. Ihe niile ahụ, ihe dị ka ime ndị ụmụ nwanyị, ụmụ nwoke akwa ya mmiri, ewere arịrị. Ndị bịara na be gị ka ha zọrọ onwe ha, ibu ezie ha arịrị karịrị arịrị. Ka m gwa gị, biko ya ewutere unu na Mahon Network. Na ihe anyị na-ekwu bụ na nchịkọta okwu m, biko ewere ka o si eme gị n'afọ a. Tupu ijee na be dibịa, tupu ijee na be dibịa ọbụla, buru ụzọ jee na obodo gị, wee ndidi, jee chọpụta ihe na-eme gị, jee buru ụzọ mesapụ aka, jụọ ka ndị ezinụlọ na ebe esi mụta gị, na ebe esi mụta na gị, na ebe esi mụta nne gị, jee mere ha nri, jụọ ndị bụ unu, jụsie esi ọfụma, mara chi ụwa, onye chi ụwa gị, mara ka a ga-esi wee nyere gị aka. Chọọ dibịa ma ihe, ọ bụrụ na ọrịa nrịanrịa gị, chọọ dibịa ma mgbọrọgwụ. Ejekwana na dibịa ga-asị gị butebe efi ma nke ọzọ ma ọ bụ nke ọzọ. Ọ bụrụ na ihe mmụọ na-eme gị, enwe ndị dibịa maka esi agwa gị ihe nke gị ga-eji aka gị wee mee, na nke ha ga-ejikwara gị aka wee mee, achụọrọ gị ma ọ bụ chụọrọ gị aja ị kwesịrị ịchụ, ihe adịbara gị na mma. Biko ụmụ nwaanyị anyị, adabana n'aka ndị dibịa ga na-adịnara unu, na-afọtagasị unu, si gị na ihe a na-arụrụ unu, ma ọ bụ goro gị ama na onye nke a ji gị, ndị nke a ji gị, na di gị, ma ọ bụ na ezinụlọ di gị, ma ọ bụ na nne di gị na-eme gị. Biko ejena na ụdị ndị dibịa ma ọ bụ ndị amụma ahụ. Jiri aka gị jee chọpụ, sapụ aka gị, mara na eme ihe na-adịghị mma.
ọ bụrụ na enwe ike imere na-adịghị ma idozie onwe gị jee na ikwu n'ụlọ atụọla ọmala atụọla ofe oke fezi isi ọfịa ndị ajọ dibịa niile n'afọ a ha ga-eji ana zere mmiri ndị ajọ dibịa niile na-emetọsị omenala Igbo na-emebi ndị Igbo na-anara ndị Igbo na-eburu ndị ụmụ nwaanyị na ihe na-esiri ike na ọbụmụ nwoke ihe na-esiri ike ndị na-eburu nsogbu tiekwa na nsogbu nke ha were nsogbu ga-akarị na ezinụlọ ndị dibịa dị otu a na ndị amụma dị otu a sị m na ọ ga-adịrị oke ma dịrị nwaanyị mma ụmụ Igbo ebe ọbụla ụlọ biko kwadonụ omenala anyị na-eme anyị na-asị ịchọọ ịkwado anyị ka anyị na-achọ iji na-egosipụtazi unu ụmụ obodo nwegasịrị aja ana alụsị dị iche iche dị ile gịwa na onwe gị nwere ike ịga na-eje akọsara ihe gbasara gị ya bụ nwere ihe ịchọrọ ka anyị gosi ma ọ bụ nkwado ịbụ na ịchọrọ ịkwado anyị ma ọ bụ ịkpọ zitere anyị ozi na WhatsApp anyị bụ 08023301976 echefuna na ị ga-asọbskraịbụ na Kpakpando TV gbakwa ndị ọzọ na ebe a nọzugbo bụ na Kpakpando TV ebe anyị na-ekwu eziokwu na-ekwu ya ka ọ dị na-akwalitekwa omenala Igbo ka ọ dị maka na omenala Igbo dị mma ya bụ anyị chọrọ ụmụ ego anyị kwesịgasịrị iji na-edozigasị ngwa ọrụ anyị ji arụ ọrụ na-eji obodo dị iche iche n'ala Igbo dị iche iche n'ebe ọbụla omenala dị anyị na-achọ nkwado unu ihe anyị ji arụ ọrụ ka unu kwado anyị ka anyị na-achọ maka na omenala Igbo ga-adịrịrị ihe ọma Igbo ga-adịrịrị a ga-achọrịrị ndị niile bụ ndị adịgboroja ndị dibịa ya na ndị amụma ya ụkwụ elu ala n'ala Igbo ka onye ọbụla nwere onwe ka iritebe uru maka na uru dị mara mmadụ na omenala Igbo ya bụ biko na anyị chọrọ nkwado nwaafọ Igbo ọbụla onye metụrụ n'obi ịkwado anyị zitere anyị ozi na WhatsApp nọmba anyị na 08023301976 anyị na-eji ozi na-agbasa ozi ndị Igbo n'ụzọ pụrụ iche n'eziokwu nke anyị akpọrọ bute ma ọ bụ na ihe abụpụta nke mba nke a bụ nke anyị kwado anyị na iwe anyị na WhatsApp nọmba anyị bụ 08023301976 maka na gịnị eziokwu bụ ndụ anyị ga na-ekwuriri eziokwu abụ m Chizzy Ani anyị na-eche nkwado unu daalụ.